Ndị Igbo tụrụ ilu wee sị na omembọlụ abụrụ ajọ ife. Ọbịa bụlụba o nwekwa ka o si wee dị o. Ofu nwa agbọghọbịa sị m na ya tụọla ime mkpuke adụ 18 years wee mụọ nwa nwaanyị. Ya ataka afụfụ. So ka a mụrụ nwaanyị wee sị na ya ma nkwe ka nwa ya tụọ ụdị afụfụ ya tara ihe anụnwa maka ya wee chụlụ ọkpa wee bụ n'isi wee na-achụ maka nwa ya. Ya na-eme biznes na na-eme ọfụma afọ ịghọtago until 2019 and 2020 this guy wee bịa wee sị na ọ ga-anụ ya. Ya wee sị oke na this guy ya na-agwa anyị maka ya na aka esisiri ya ike. Ya wee sị ya nọọsụ ofu ihe ka a chọrọ iyi ya na this marriage. Etela ụgba o, etela ose, ya etikwana ya ife. Na a ga-edisikwa ihe niile mana ọkwa ma nke mmadụ itinye ihe n'ama njikwa o. The man sị na nsogbu adịrọ na ya ma ntinye ife. Ya sị oke. Ya wee kwelụ na mgbe ọ bịara ibe ego gbaa nkwụ na ego ji adịrọ enough. Ha na-abụ wee kpa. Ya weluwa nye die wee sị anya tinye ka o wee bịa mee ihe n'isi ya. The guy wee bịa wee mesi ihe n'isi ya. Ha wee na wee bili. Elu afụrọ nwa ịmagolu. Afụrọ nwa ụmụnne ebido na-akwụ ya sị na ọ chọrọ ịmụrụ nwanne ha nwoke nwa nọ maka na ọmụtago nke ha kwali agbugo ha kwali agbede. N'ihe anwụ ya si die na ya chọkwa ka etie olu one day this guy kwụsị anya tụpụ ya na mmiri mabịa masị anya ya na be nne ya. Ya nọ be nne ya na-ayọ ọsọ biko ya yọgide biko ụmụnne ya bịa solu yọba mana ka ya nọsi alụ di o na nwanne ya nwoke nyere 1M ka a lekọla ihe niile ya nwee na shop ọ napụta 800 and something plus 1M nwanne ya nwoke nyere ya wee bịa na be die wee bidokwe the business ya na-eme na-eme ọfụma kwa ịghọtago na nne ya na-esi n'ọnya na-eweta na ụgwọ na ebe ya na di ebi n'ọnya na-eweta etelu ugbo etelu ose n'ọnya na-eweta n'ọnya na-akwụ ụgwọ ụlọ n'ọnya na-eme ihe niile. Mana ịmagonu nwaanyị amụtara nwa ka etisiela efe ka efe a ga-emekwanụ ụmụnne wee bịa wee yọba die yọgide die wee kwelụ ya wee chighekwa azụ bidokwe na-eme ihe a na-eme na o nwere ebe die gbara anị anọgide si na ndị mmadụ na-achọkwa ka ha were ana afụ ya wee si die ka aje mee nye fence ịghọtago die si na ego adọrọ nye tie aka na ya were ego gote 17 bags of cement na ndị otu ha wee je fence anya fence chanya ya wee si die ka ebidokwe n'ịlụ ụlọ na ya ịghọta ha na-agba wee kwalụ wee bido lụba ụlọ na ya kafa na-alụ ụlọ afọ ya wee kpọọ die wee si ya na adụkwa shọ na afịa adụ n'akwụkwọ ụlọ afọ ọ si na-afọ ha na-abọdọ ya so ka alụnyitela ụlọ afọ lụnyitie olu ụgwọ ndị na onwe ihe a na-achọ wee fụ akwụkwọ a na-afọ na ụlọ afọ a na-alụ o wee bụrụ na afịa adụrụ ya n'ọsọsọ afa dị egwu ihe dị ya ya wee kwụsịzie sọpọt ya ọ gwazi anya ya nye ego ya si ya na ego atọrọ ihe a na-eme chukwu mee ebele ka a chigitere azụ ya wee tụọ ime wee mụọ nwa ọbụlụ nwa nwoke tuto na mami ya nọzi nne die wee bịa ọmụgwọ ka nne die bịara ọmụgwọ afọ si ọnọsịa 1 month okwere ana 2 months okwere ana 3 months okwere ana ya na-agwa die na-asị ya kedụzi kemgbe mama gị ga-ana ọsịa na mami ya bịa bie nọlụ ma onwere ife omere nke nwa nke ya mechalụ n'ọgbasa dị ya bikos na enwerokwu nne ọkwa ịghọtago ya na ọnụ ka ọ na-enyeli ya aka na ka e mụsịrị nwa after 3 months na-ebidokwa afịa na-azụ afịa o na-azụ afịa na-eme ka ego maka na ife die na-alụ bụ furniture something yọtago na fada enwe ọlụ mgbe niile n'ịmago ka ọlụ si adụ na once in a while fe enwe ọlụ anọgidekwe ma ha enwe n'ọlụ so mgbe anụnwa ama nwe ọlụ na onye anwa ga na-akata for everybody tikwalụ nwanne nwoke ya na fana abụọ akwa ịghọtago so ọkwana ya na onwe this guy na-abịa na shop ya onye befa nwunye bụ onye befa ya na die wee na-ese okwu o wee bịa wee na-akọli ya wee na-asị ka ọ dụọ nwunye ọdụ ka ọ ma ma anya ya nọ nwunye ya n'ala so the guy kọsịala ya anya kpọọ nwunye ya na-adịghị ọdụ o wee lụọ ụgwọ nte nwanne die nke nwaanyị wee pụta n'afịa wee fụ ka anyị na the guy nọ na-akarị ụka wee si na enyi nwoke na ya na ya na-abụ na-akwụ ya kwesị na ya na ya na-aba ada akwụkwọ ahụ ka a na-ekwu sef ọ nagoje gwa die
nya na-abata dị echebuli ya wee jụbịa nya wee kọbalụ dị kọsalụ dị si a na dịgel bụ onye befe yọtago na nna enwunye ya ka ekwusiela ife afọ dị ewesi ya na ya chọrọzi ịfụ dịga anyị na shop ya nya wesi ya nwoke be ha nwunye onye be ha keke a ga-esi chụọ ya na shop ya na ya mụrụkwa etu a ga-eji wee were ọnụ sị dịga anyị abịazina na shop ya ịchọzikwa ife a gị were ọnụ gị gwu ya mana na ya mụrụ ka ya ga-esi gwa onye befe anya abịazina na shop ya it's not like na onwe ihe jikọrọ ha apị ya tago ọ gwasị anyị maka onu na onwe ka ọdụ keke a ga-esi kpọ dịga isi anyị abịazina na shop ya na die si anyị abịazina na shop ya nwaanyị na die mana ọ na-anụ nwaanyị malụ nwunye malụ everything ịmagolu ya kama na ya jizi nwayọ na-ezelu dịga kama na ya pụtara nọọsụ ya abịazina na di m si ga abịazina o nwere ka ọ dị sọkwana ya olukwe one day na ya mara ma nwanne ya nwaanyị ụkọ nwanne ya nwoke ka ọma mi afụkwala dịga na shop ya wee nata wee gwa die ka a na-anata fachebulie na geeti ozugbo ya na-emepe ọnụ ụzọ na-abata ihe a na-anụ na ntị awụ ịgadasai ọla ya wee sị ya nwoke kedu ife mmelụ gị o wee sị ọkwa ya gwara ya na ya chọrọzi ịfụda guy na shop ya a na-ekwu mami ya kwupụtasị eni adụshon ọda guy mụrụ nwa nwoke enyakụ ọsị m ekekwula ọtọ gwu ya ka ya kwuo okwu di ya akọbakwa ya ihe ka ọ na-akụ ya mami ya sị anya gbuwie ọkwana ya di wee tibie ihe dade tisie nye si anyị a ga-eje meji ya ka adụshon ọnya mụrụ nwa nwoke afọ ya sị ya without pleasure o wee dulu nwa ya wee jebe ụlọ ọgwụ wee lụọ wee mesie DNA wee bata wee bụ ụlọ ọnya nwa mụrụ nwa afọ ọsị ikekwula ọtọ gwu di ọgba nkịtị o wee nya wee kpọọ ọnya na nwanne ya nwoke ka fado wee tie ife wee sị ya na ya gwara gị bife ịnụbịa na the last thing ị ga-eme wee itie ife i wee tie ya ife ma ị ga-ebu nkwe maka na ya nwa ya ga-abọ maka na ha si na ome mbọlụ abụrụ ajọ ife ọsị m nna ọkwana ya na ya ataka afụfụ na ihe ya ama webu nwoke itie ife ya wee pụọ n'afịa wee goo ụmụ okorobịa na-agba wee nye ha ego wee sị ha ji ebe die ha lụọ ha kụọ die ihe a na-akụ mmadụ n'atọ kụọ nwanne die ihe a na-akụ mmadụ n'atọ ọsị m nne na enwere ige na aka na-ebe akwa mami alụọ tata na akala isi ha ha kụkwuo ma nne die ha wee sị ha ha kọ na mami a maka datin ya gwara m nkịta anụ sị m ndị a wee lụọ wee kụọ die ihe tinka na-akụ panụ kụsịa die kụọ nwanne die so ka a nọzi n'afịa die kpọọ ọnya sị anyị amụ akwa ndị bịala kụ ya ife na fa chọkwala ikugbu ya akụgbu otogo dibere amụ wee kwọrọzibe odidi ma nwụọ na nne dị amụ sọkwara ya ajọ ife na-ata abụ sọkwara ya di ya wee kpọọ ya na fon wee sị na o nwere ndị bịanụ wee chọọ ka makụgbuo ya na ya na nwanne nwoke na-achọkwa ọgwụ ya gbalụ bịa ya wee tikepụ ọsọ wee were keke wee jebe wee lụọ bulu fara abụọ jebe ụlọ ọgwụ ya wee lụọ wee kwụ ụgwọ ụlọ ọgwụ wee tritiwe ha na abụ tritisie ha wee bulu ha wee bata di ya wee na-asị ya makwa ndị ya mere ihe kọrịa ụdị ihe anụ na o nwekwa ihe a mere mmadụ na-asa aka ya kwesị ya ma ị chetara ihe a gwa gị mgbe ị na-anụ ya ga nwakwara nwa tie ihe na nke izizi itirie ya dirie ya ma ihe ya ji wee die nye iwelukwe na nke wee kụọ ya na ome mbọlụ abụrụ ajọ ife di ya wee tie nta wee tie nke wee were isi na-eje ije ọ na-ejekwa nne nwoke na-eje ya wee sị ha na unu kpe akwa metụ m aka again na nke emere unu bụ jee n'isi isi ka ọ ga-abụ sọkwana ya di ya wee sị na ya anụsigo ya bụrụ ngwongwo ya pụọ wee sị oke na nsogbu adọrọ without pleasure wee jekwulu landlord wee sị landlord na ya chọọ ka onye ha quick notice tata anụnwa ọ mara ego fọ n'elu ụlọ ya kwuru ya nye ka wee je ha ya ụlọ ọzọ na di esi na ọda anụzi landlord sị gị na ya sị ya nọ ihe ya chọọ kịta landlord wee kwelu wee dee quick notice wee nye ha maka landlord bịala sị ha na ha ga-akwapụ na ya ji quick notice wee bịa ha wee sịzi landlord aka ezi ịga ka gwụrọ ịbịakwa for quick notice landlord wee sị ha na nwunye si nye ha quick notice na nwunye bịa kwụ ụgwọ na-afịa dụ na receipt na si nye ọmalụmanụ elu ka wee jee chọọ ụlọ n'ụlọ ada anụzi ebe afọ ka mami ya nọ wee mara ihe a niile na-eme nọ n'ọnya na-akwụ ụgwọ nọ n'ọnya na-eweta ego ni n'ọnya na-eme so many things ma bịa wee tọnụzi wee jụkwa nwa ya wee sị asọ na nwunye gị kwụrụ ụgwọ nọ ọ sị mami ya wee pala aka n'isi pala aka bo n'isi na-eti ọgbalụgbogo egbogo ọgbalụgbede egbede ma nwanne ya nwaanyị ma nwanne ya nwoke onye ọbụla pala aka n'anya na mgbe a na-ekwuzi ha na achọtago n'ọdụlụ ụmụ ya pụọla onwe ya yọtago sọkwana ha wee kwụgharịgide
ha mara ihe ha ga-eme. Nwanne ya nwoke wee kpọbịa na fon wee yọbịa sị ya biko ya gbaghalụ na ha afụgo na ebe ha ga-ebi na ha furu ego na ego ka malụ 300k ya biko ka onye lụfa aka. Ọsị m this guy yogidie bịa n'afịa nke a na-azụ afịa na-ayụ ya wee kwelu were 300,000 nye sa ha tii na ya hapụrụ nwanne ha nwoke maka na ya kpọọ ha sị na ọ ya ekwugo na o nwere nwoke ga-akụ ya ife maka na nwoke bidoro ịkụ gị ihe na ọkụbagokwa ada akwụsị na ọ kụrụ ya nke izizi nye die ya ma reason mana nke ịbụọ ọ bụrụ na ya die dị second one na ọ ma nkwụsịzi akwụsị ọ pụghị ịghọtago ha wee je ha ya ụlọ nke ha. Ọsị m nne kịta na nwanne nwoke na-abịa na-ayị asa anya gbaghalụ ịghọtago ma bịa na-eti mkpụsị na ya mara na onye nwa na-eme ife niile mana die aka bịara yọ ma mee die wee sị ya gba nkịtị na ụmụnne ya ga-abịa yọ ka fasi ayọ na ọ bụ na ọ nọ jụọ na ụmụnne ya ga-abịa yọ ịghọtago na ọnya mere na di ya ka bịara yọ nọ ife ya na-eche wichi ihe nwanne ya nwoke gwalia ahụ ọpụ ịghọtago mana ya dụrọ shọ nọ ihe ya na-eche ya wesị ka amala ife ndị mmadụ lo biko nụ ụmụnne m ihe nụnwa m mere ọjọkazina ememe alụ ememe ihe ada eme akama agbaghalịa ọpọna ihe niile m na-emelie ọpọnụ na half of ihe o mee n'isi m na ọmụnyelie ka o wezialụ m melụ pọnchin bag oge ọbụla dị ya ma otie m ife otisie m ife nkwụkwọ ụgwụ na onye ha nni na di abụrụ by force na ọ bụrụ for better for worse maka na ya believe na nwoke kụbara gị ihe n'ọkwa forever America ịkwụsịzi akwụsị hei ka m kechara ihe a ka m si eberebe gburu eziokwu datina ma asịkwa bụ kwuo eziokwu datina di gị kụrụ gị ihe ndị n'ịgbalị anya akụna gị ihe etelugbo eteluso wee kụọ gị ihe mana ịgafekwelu somehow ịgafelu bikos na ihe njisi na ịgafe azụmi na ụmụ okolobịa anụnwa gbali ụkwụ somewhere maybe ihe o ji bụrụ nwoke ma ọ n'anya ma ọ n'isi gidigbam nwoke a ada atọgbọla ebe afọ kedu ihe ị ga-eme ọkwa ịma na ọ bụrụzi ihe merenụ ka a ga na-ekpe maka akịta na ihe a ga na-ekpezi bụ na igolu ndị oshi wee bịa kụọ dị gị ihe kụgide ihe kụgbuo ọkwa risk ka itekio mana chi gị fụ gị n'anya ọga ọfụma o nwere ike onye ọzọ try anya echi niile ha kụgbuo that man. Fact kemgbe gị eziokwu ụfọdụ ndị mmadụ adụrọ ndụ especially ndị enonwefu na-eti nwaanyị ihe ọfụ nwoke ibi omela ọsọ maka I wonder ka nwoke na-abọsi wee tigbuo nwoke na-abọ just like that to the point na ido ha jebe n'ọgwụ jee treat be ha ịfọrọ na ume adọrọ ha n'afọ ịdọkwa lucky maka na ọ bụ na ha gbalị ọkpa n'ofu ebe ọ daa yọsọrọ ọkwa ikpe ọchụ ka a ga na-ekpezi na so ebe afọ ka m nwada against because ọkwa ifu tie ọgbọkwa sọsọ nwaanyị ka ọ ga-abịa ịkọ ihe ma ebinyere o nwere ụfọdụ ụmụ nwoke ume adọrọ ga-abịa ịkọ ha ihe sef ma ha ebinyere ịghọtago hụ na ị chọrọzi iji nwaga jebela onwe gị tụma a ga-akụgbu gị na that marriage mana kụọ ihe anụnwa ọ bụrụkwa ka aka inu si ada n'ọnụ ka o si atọ afọ ịghọtago gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji gbama ihe o mere ajọkazi ma nyekwazi alụmaka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.